Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, but I'm going to Eze-Ana Ugochi tubelu na Oraifite, ma we kpọọ maka Jugo. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba afọ miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. You can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji bịa bụ all you need to know about Amosu and operations. All you need to know about Amosu and the operations. Ọ bụrụ na you pay attention today, you will learn a lot. Gịnị ka m na-ekwu maka ya? Ana m achọ ka m kọwaala gị na Amosu exist, negative energy. Na-achọ ka m kọwakwala gị na enwere Amosu mmụọ nwa Amosu mmadụ. What is Amosu? Amosu, those natural vibrations, but they are negative. Then, those negative vibrations are there in the spirit world. And if you live life that will attract them to you, then they will be, and they will be attracted to you, and they will be in your life. Amosu mmadụ with those negative vibrations projected by humans. O nwere ike ịbịa in form of ọgwụ agwụrụ agwụ, o nwere ike ịbịa in form of wickedness of the heart. But I can tell you, na amosu mmadụ dị more deadly than amosu mmụọ. Maka na amosu mmụọ bụ ọ bụrụ inye aka, if what you saw in creation is negative, you attract them to yourself naturally. Mana amosu mmadụ ime ya etu a no ime ya etu a no Amosu mmadụ adịghị emeta ya mma. Those people ahụ na plan gbasara ihe ọjọọ ka o mee gị na ndụ a ka ị ghara ịga n'iru onye nwe Amosu. Mana before anyị gaba n'iru, echefuna na anyị ka nọ na anyị abatago na month of June. Aja anyị na-achụ for the month of June is still ongoing. You can see join us anywhere you are all over the globe. Echefuna na anyị bidoro ịchụ aja ihe karịgoro 3 years. We have massive testimonies, but as you all know, we don't share testimonies on social media. Mana ihe na-achọ ịkọwara gị bụ na ike dị na aja a na-achụ n'igwe. N'isi ụtụtụ ejego rib na temple chụọ aja gaa ọfọ kwubie okwu n'isi ndị niile na-esonyere anyị. The friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission, and the consecrated group. Yes. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja ihe ga-eme forward ya 3 prayer requests. Make token donation to the account number. You chat them on WhatsApp. I want other things we need for you in order to book you. WhatsApp number you get 0805 7837672. Mob 0813 8243 871. Now on screen you have this number simple. Let's now proceed. Gịnị ka na-ekwu maka abịa nta ka nkọwa gbasara Amosu and etu Amosu si alụ ọrụ. Nwekwa gị na-enwere Amosu ekere Amosu ụzọ na-abụ. Mma ka nwoti ya to the layman understanding ka ịghọta ya. Ndị mmadụ nkụzi mana nna like iji ihe ọmụmatụ wee kọwaa ya ka o wee wuo anya nke ukwuu. Ihe nna achọ ka nkọwala gị taa na Amosu dị ụzọ na-abụ. Wee kọwakwara gị gịnị bụ Amosu, wee sị na Amosu bụ negative vibration. Those spirits from the dark region. Agwara gị in the spiritual realm regions, and were various regions, but that regions are divided into 2. Regions from the light region and from the regions from the dark region. Then the two is where came Makenjo. The two are close where the two is where came here, Kaochichere, the two are close where the Manachuko can agwagi soli here. And one more dark spirits, more than our own or chichere, when the Naruni here. So then Naruni have beings from the light region. Hana gari de memma. Mananding Kesina from the dark region. Nagari Kwanaro Rigori. Monye kwelo. Now, here na chokan kowala gebo. Name will those supernatural beings. Ndigabo haga pajega lojo. Then mobru equal. Then mobuni in her hand of fellowship by the way you live your life. So whenever you are sowing darkness and negativity in creation, naturally you will be attracted to them by force of sowing and reaping, and the laws of homogeneous species and laws of attraction naturally, because that's birds of the same feather flock together. Now ọ bụrụ na maka na onye na-eme ka isi eme ka ya na-akpọ ịghọ kwa eziokwu,
So, or if you want to avoid those negative vibrations, amosu mmụọ ka na-ekwu maka ya. Live aright. Start today. Start living aright. You know what will happen when you start living aright? If you start living aright, again, where the shield, as you they can form the shield of protection around you, the shield of the light. Darkness can never penetrate you because you cannot teach them with a meko. I can say, Igbo spirituality, strive for holiness, strive for whatever that is noble. Always keep your thought pure, so that in your room to attract those negative vibrations by ajo echichi na-eche n'obi gị. Ịbụrụ ga na onye ọbụla oge ọbụla ihe na-eche n'obi gị bụ ajọ ihe ka ị ga-esi megide mmadụ, ka ị ga-esi pull mmadụ down. Ihe na-eche bụ onye ya eche ka iwepụ ndụ ya, onye na-efeel all those negative thoughts ekworo na anya ukwu abụrụ ihe dị n'ime gị. Naturally, you need ka mmadụ gwa gị ya, you need ka agbara gị ya n'afa. Ị ga-adị attracted to those negative vibrations naturally. Yatago gena ha bụrụ ene na nwa m otu akwa 5 and 6. So ihe na-ekwu maka so mmadụ nwere ike ịdị attracted to amosu mmụọ knowingly or unknowingly. Now if you want to avoid it, live an upright life. Always be a joy giver. Always be make your environment friendly. Ka bofu mana ana m acha gwa gị those amosu mmụọ ihe ha ji wee dị better is no onye kwosu. If you do not give them hand of fellowship, give them hands of fellowship, they will not come. Because even if Galatian system says God can never be mocked, whatever you sow, so shall you reap. Yes, all law of attraction. So once is like, let me give you another example for you to understand me. If you bring a magnet, then you got water, a paper or a plastic closer to the magnet, it will not magnet. You know why? Magnet, the component of magnet and the component of those paper and the plastic have nothing in common. Therefore, it will not magnet. But if we bring any iron of the object or bring any magnet closer to that magnet, it will magnet because they have lots components in common. So, always live an upright life by not ede bewitch mmadụ. That is ihe nwere onye iji obi akụnsi, o nwere onye na-echere aja echiche, o nwere onye na-ajụ ọ na-adụ ka ọnya nwụọ ka ịkpakara akụ ya. Ịghọtara ya? Maka na mmụọ ị na-eme definitely attract go negative vibration around you. The ring of darkness is around you. Ihe ọ pụtara na mmadụ gbaa anaghị akụ mmụọ, it will penetrate. Maka na n'ihe kwuru ihe akwụdebie, your environment has been corrupted by negative lifestyle you live. So therefore, you go vulnerable to every attack. When you want to water of darkness, the person will get you. Yes, ajo mado, jeru na bedibia, mo jeru na aka ajo spiritualist. Oya agbaga akumu and it will penetrate. You know why? Makano onye mo ogwu kwa ogwu na atu. Ogwu negative vibration. Ajo omegi negative vibration. So oya agba data akumu anwa. Do to know it will be attracted to you without any hindrance because no more to aqua. So if you want to protect yourself, make sure you live an upright life. Yes. Come more when they do. Then when Amosu mother, the second department is Amosu mother. Amosu mother, those people that always fill their heart with the hatred, epasi, ekuro, anyuku, they na buru enyi n'isi were ọkpa na-akpa abụzụ ndị ọ dị ha ka ndị mmadụ gbanyere fa ka ha bichie ụwa. Ịghọtara ya? Ndị niile a na-eshi wickedness, ihe a na-achọ bụ pain, it cause pain and the selfishness. Ọ ndị a bụ ndị amosu mmadụ. And ihe amosu mmadụ ji wee jọọ njọ bụ na adịghị emeta ha mma. Mana amosu mmụọ nwere etu ị ga-esi wee mee ha keep at bay. You know why? Once you start living an upright life, you keep them at distance because when you hear ihe na ọchịchịrị ọ bụ na ikwero ọmesu ọnya ka amosu mmụọ ji wee dị beta. Mana amosu mmadụ ndị abụ jọpụrụ afọ ha jọrọ njọ dị egwu because ihe emeta ha mma. Ndị ajọ obi amosu mmadụ bụ nke anwa amosu anwa mmadụ ji aka ya wee propel from the wickedness of human heart. Ka mmadụ ga-atụ mgbe anwa mmadụ nọgidolo wee bata
na be ezinụlọ anyị nụrụ ihe merụ na Nnewi. Ofu nebo nwaanyị na di ya mere travel anọrọ n'ụlọ, ụmụ ha ịtọ batara akwụkwọ ka enebo ji eje gbuo ha ịtọ anwa stọkụ ha na friji. Mgbe a na-anọkwa na-asaachị ka a mara ihe mere ụmụazị ya, o sokwa na ndị onye so na-asaachị, o sokwa na onye bekata ka asaachị katara nwere onye obi ya gbachie na ọha ya dị na friji, nyewa onye kwanye emeghe friji tie ka e meweziri investigeshon ọ bụrụ na onye nwa amadi gịnị na-ese anya ukwu. So Amosu mmadụ jọwuru onwe ime ebe tie mma. I can tell you without missing words, anybody that hates you, you can never ever please the person. Even if you die, you will never please the person, because naturally all the go contaminated soul. Amosu mmadụ jọwuru onwe ya. Amosu mmadụ nwere ike ịnọkọta alụ banye n'ime mmadụ, o jesi ka ọgwụ ekpochapụ ofe ezinụlọ. Ofu onye gụrụ egwu sịrị, igbo murie m ọ dị ka ọmụrụ ibe, igbo murie m, igbo m ị ga-ata m ata, igbo m ị ga-aza nwanne m, igbo m ị ga-aza ụmụ m. So ya na-achị nwana onye Amosu abụrụ ihe ọ na-eche. Ihe onye Amosu na-achọ ọ bụ to o mebie m bibie ma na n'iyi. Ọ chọrọ ọrụ ịma na o nwere ihe oge netara at the end of the day, mana ntaji anya. Gịnị ka m na-ekwu maka ya? Ndị Amosu mmadụ the very delicate, ha dị njọ, maka na obi inu ha nwere ka onye a ga-esi wee sị ka o jepụrụ onye a ije, ka o je plan o wute ndị ntọrị mmadụ ka a bịa tọrọ onye a. O si n'obi, maka na o si ya n'obi ahụ put into action. O nwere ike action ọ ga-carry out of Amosu wickedness of the heart bụ o putuo ọrụ aka plans iji wee achieve ọchịchị obi ya nwa, ma ọkwanụ na oputugwalụ aka ọrụ banye ijebe na be spiritualist si akpọdoro m onye a n'obe ma ọ mere m onye nka ka aka sia spell, ịghọtago, ma ọ hypnotize ya somebody. Ihe niile abụ ọgwụ ọjọọ agwọrọ agwọ, then propel ya, because ọ bụrụ na agwọchara ọgwụ ka ọgwụ wee lụọ ọrụ, need the wickedness of the heart, and by then get propel those wickedness and negative energy ndị na-alụ ajọ ọrụ, compel ha ka ha je deliver that negative parcel, negative message, and all human mind then we propel it. So human mind njọ, and mgbe ọbụla human mind project rụrụ ihe na-etu anwa, ịnidikwana ka ị nọ nkwa na mmadụ yuzukwa human mind wee castigate ya. Ka nkọwa ya ka o doo anya. Ana m achọ ịkọwala gị bụ na Amosu mmụọ agwana gị ka ha si alụ ọrụ, na ha ga-anọ na be ha, inye ha helping hand, they will reach you by law of attraction. Yes, laws of attraction, homogeneous species. Ndị gị na ha na-erikọ, ndị gị na ha na-ekekọ. Yes, mana ajọ mmadụ nwere ike o nwere ihe jikọrọ gị na ya, ịtabiri omejie, mana o nwere ike na-ekweghị ekworo na ịmụtalụ ezigbo nwa, ma ọ na-ekweghị ekworo na ịlụtara ụlọ, ma ọ bụ na-ekweghị ekworo na ịlụtara ọmarịcha nwaanyị, ma ọ na-ekweghị ekworo na ịka ya na ndị gị na ya bụ ụzọ gbapụ ọsọ ma na ịkarị ya. E nwere many things adịghị emetụ ya mma. So o nwere ike ịgakwa step further ijesi ka o je kechie ma ọ bụ gwọọ iji wee megide gị. Mana achọ m ịgwa gị n'ọnya ka iji kwesị inwe altar that speaks for you. Ọnya ka iji kwesị inwe altar that watch your back. Ebe a webe spirituality comes in. Maka na ọnụ ahụ o ji wee wish negativity towards you. N'ofu ọnụ a ka onye maara nke ekwe na-akụ, onye bụkwa ọda akpọ ihe gbasara spirituality ga-eneba anya n'ime that projection o projectịrị, nullify ya, cancel ya, ọ bụchiga ya back to sender. Ntị ọ dịkwa. So ọ ga-enwe onye na-watch ya back nke, because n'ụwa ị nwere ike imeta ha mma. Iwegoro story of Jesus wee mara onye asị na ọ na-agagharị na-eme mmụọ, nwere onye asị na o duru nwunye, onwe onye asị na ọ tabiri omejie, mana all the same people sịrị crucify him. In fact, sị hapụrụ ha onye ekperima, known ekperima. So it goes with the wickedness of human heart. Are you following? This is somebody ekwuru na ọ na-agagharị na-eme mmụọ, nwere onye o mejọrọ, mana mgbe agha Herod jụrụ ha no every year this time ana m ahapụrụ na onye prisoner ka onye mma hapụrụ na ha sị hapụrụ ha onye ekperima si gbuo onye mesaya ha. Ntị ọ dịkwa. So ijuzi onwe gị, ọ bụrụ na ndị a ga-asị ka egbuo mesaya ha,
keduzi onye bụ. Even the current messiahs na maka na agbụrụ na nwe messiah a na-egbu ha ndị nzọpụta. They can fabricate anything against you in order to take you out of their way because of the Pharisee ị na-anụ ma ọ bụ ndị Sadducee ka nọkwa taa ndị ekwuru na anyụkwu ndị dufu dị njọ ndị soro mmadụ mmụọ gbuo mmadụ soro mmadụ jụọ na agwa ọ ndị Amosu na na-ekwu maka ya. So o nwere ihe ị ga-emeta ha na-abụrụ one izere ndị Amosu mmụọ by living a right. Ndị Amosu mmadụ enwere ụzọ anyị si emie a ga-enwe onye ga-awọchi ya back na-ekwubi okwu na-akọtụ ha into sizes. Then enwekwara ọrụ mmụọ a na-alụ a na-akpọ ike ndị Amosu. Then from time to time somebody will be watching your back, see what is happening in your spiritual arena, then be able to do something. Werukwa ike okwu ọnụ were ihe Chukwu kele wee reverse ya ọ probably buchiga ya azụ to onye sendere ya ka ebunu wee fụ ndị kpatụrụ ntị ọ dịkwa ka nkwụsị ebe a. Ihe nna achịkọwara gị bụ mmadụ na Amosu na-eme exist. Mmadụ na-enwere Amosu mmụọ, the spiritual Amosu, negative vibration, then where the physical Amosu project by human spirit. Ka nkwụsị ebe a. Ọ bụrụ na ị nwere ajụjụ ị nwere na nkụzi anyị nọ taa ma ọ bụ na ị chọrọ ka a gbaala gị afa miri emi, chat ya m na WhatsApp 08057837672 ma ọ bụ 08138243871. May the blessing of Chukwu pụrụ ime ihe niile be with you all. May you be protected, may you be favored. May the work of your hands begin to yield fruit. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Onye ike na-esi n'aka ya bịa. Udo dịrị onye. Daalụ.